n'ọgaranya ka eji ama obodo ife onye ogbenye ji ama atụbe nna ya bụzibụ ọgaranya maka bete ka esi agabe nkwụnụ ife a na-emadelizie ya bụ onye kpata ego oyibo si kwanyelu ya ugwu onye ebute ike onye nwego si kwanyelu ya ugwu Oji Ego ya jokwu Oji Ego ji mba Oji Ego ya ji mba onye nwego mmadụ resi onye kpata ego onye nwego si kwanyelu ya ugwu Oji Ego ya jokwu Oji Ego ya ji mba onye nwego mmadụ resi ife ọbụla mmadụ na-eme n'ụwa na ọ na-ama alụ ama egwu na mmalimalụ oyi ife ọbụla mmadụ na-eme n'ụwa na ọ na-ama alụ ama egwu na mmalimalụ osi n'akara aka eze ndị amụma egwu n'Enugu ife mụ na-achị m ụkpalụ ya ka mụ na-eme n'egwu osi n'akara aka egwu m na-etili Oji Ego egwu m na-etili ọgaranya egwu m na-etili ndị bụ ike ndị okwu ọnụ fabụ mọni atife akụlụ na alụ na ọbụzi nnekwu ego asị na nnekwu mmadụ bụ ọkụ na-enye ife maka ka ị nara afụ ụzọ ọkwa ị na-anụ ife onye Oji Ego bụ onye eze Oji Ego jide mgbanaka onye ọwanyere ya lie asị na onye nwere gadị ekwu koro maka onye gba ọta dị etinye aka n'akpa onye ji ụgwọ adamti na-akwanụ ịmakwa na enwere ọtụtụ ọya dị n'ụdị ọma na nke ụbịam ka njọ ego oyibo dị ụsọ ego oyibo atọgbu m ekene onye ji ego ife onye ji ego biko kwanyere igbo onye kpata ego onye nwego si kwanyelu ya ugwu Oji Ego ya jokwu Oji Ego bụ nkalịsị ya Oji Ego ya ji mba onye nwego mmadụ resi onye ebute nnekwu ike onye nwego si kwanyelu ya ugwu Oji Ego ya jokwu Oji Ego bụ Oji Ego ya ji mba onye nwego mmadụ resi kambuli mbamu na bebe nna mwe kambanya n'ụgbọ kechara na Kano East Local Government of Enugu ndị Oji Ego ndị okwu ọnụ fabụ ego uwe fayi na uwe
Kenelomu Engineer Godwin Nwobodo Omudo Nankano Petron Uboka Development Union Petron Nkano People's Assembly na Bauchi State Petron Enugu State Community Petron Igbo Community na Bauchi State Udogonu Mokenelo Nnekwu mmadụ nnekwu odogwu Omudonu mekele Kambuli Igbo nabu misu Kanje nukene n'odogwu Chief Mike Nwoye Mayor Ume ọsọ dị n'obi Udemba Kizisi N'Ugboka CEO Blessed Mike Mayor Investment Nigeria Limited Odogwudi Karaka Mmirimalugo Kenegi Jije Ayobodo Akaji Akụ N'Ugboka Ọdalije Iso na ndị Ugboka ji ije ebube Iso na odogwu amụrụ n'Ugboka na Port Harcourt kenajụla aka onye omekene mụ mbụba dike ihe akụrụ na na-ekwu mbọsị mbụnụ odogwu na-ebukarịsịa kedu maka oliakụ inyom ambasadọ anyanwụ ụtụtụ nwaanyị ọma na anyị kenelụ onye ọma ọdalije akụ atụ egwu n'Ugboka odogwu na ime emesi ife ike onye ọma ọdalije ekenele m Ugochukwu Igwe Ugogodu uwe na kisi ana Kaduna ka na-achụla aka onye ọma Ugogodu asị na obi ọgaranya bụ obi ndị eze nọ ka mbụrụ Igbo anabụ ụmụ ọkpara n'ọnụ gị na ọma ka ndị ezute n'odogwu Chinwe Ike Nwodo Akụ si na chi n'ụmụ ọkpara CEO Chivitex Honda and Company na Bauchi State Chairman Worker Development Union Bauchi Chairman Great Worker Youth Association Nigeria and Diaspora Odogwu Manigadio Nkume Ugboka ji wedi ebube Akụnisi na chi Obeke ya na chi ya Ofe onye Ugboka jide Kenelu mezigbo ọgọ yi nwoke Prince Omenka Idoko CEO Prince Tools and Association Ọsụmmanụ ndị Igbo na Lokoja Odogwu so Enugu Ezike na Nsụka nanụ isi afụrụ kwaba okwu na Nsụka Odogwu na ịgadị His Royal Majesty Prince Chijioke onye Chimele eze nke izizi n'Ugboka Secretary Ugboka Youth General Onitsha Branch onye nwe egwu Mmirimalugo na-ekene onye echichi iso na nnukwu nwa nwere n'Ugboka anyị kenele Injinia Chukwuemeka Michael Okotokochie mmanwụ etiri n'ọnụ obele nwa si ọnụ obe ananụ n'Ugboka Melentus Global Project Nigeria Limited Okotokochie nke bụ n'ọnụ obe
nnukwu mmọnwụ ụgbọ ọka jide ebube anyị fụle nnekwu mmọnwụ n'ụgbọ ọka mmọnwụ ijele n'ụgbọ ọka odogwu na inwele ebube odogwu kalili odogwu onye kpata ego onye nwe ego si kpatara iyo Oji Ego ya jụ Oji Ego bụ Oji Ego ya jụ na onye nwe ego madụresi onye ebute ike onye nwe ego si kpatara iyo Oji Ego ya jụ Oji Ego ya jụ na onye nwe ego madụresi edozie enwe igwe aka ji ugo n'ụgbọka eze kwesịrị n'ịgario agụba ndị eze odogwu na-edosa Chairman Leaders of Thoughts isi Vietnam igwe aspirant isi igwe Autonomous Community n'ụgbọka onye ọma n'ịgadio odogwu anaghị eze kochienu ọ na-consider Akajugo onye echichi eze kwesịrị n'ịgadio Akajugo onye echichi Akajugo onye echichi Akajugo onye ọma eze kwesịrị ekene kenelu mụ ọzọ Boniface Oede ọzọ Chinyelugo n'ụgbọka na Abuja ka ị na-achụla aka anyị onye mụ na onu m kelelu nnukwu nwa nwụrụ n'ụgbọka onu m kelelu James Chinedu nwafọ eze onye ọma Desi, one of the Chambers of Commerce and Industry Nigeria Limited, na Kaduna. Ife di ọra mma nke izizi na ndị agụ ọnụ nge na ọmọbọka ebube tinyere nwanụ udogwu n'ịgadio Mmirimalugo na-ekene Edumaka Sunday Gene CEO Sunny White Honda and Company Bauchi Akana to Honda Motor Spare Parts Odogwu di Karaka Anazo Odogwu na Nkitino Chief Dr. Rex Nwaonyeabor Akudo Les Odogwu agụba ma agụnyere ọ bụzi onye ilo na-agụ ụgbọga former PDP National Secretary odogwu m onye abọjem ọnụ ikenga ndị bụ onye abọ anyị kenelu long live onye abọ clan ekene kenelu m Honorable Atioko CEO We4 Security and PDP Youth Leader Enugu Akụchinyere nwa ọ na-agba ndị anya mmiri odogwu n'ise n'ihu ụgbọka jide ebube onye ebute ike onye nwe ego si kpatara iyo Oji Ego ya jụ Oji Ego bụ Oji Ego ya jụ na onye nwe ego madụresi onye nwe ego madụresi onye nwe ego si kpatara iyo Oji Ego ya jụ
Mmirimalugo abịanụ egwu ma naba gabọnụ ejenu kene n'odogwu obele nwa amụrụ n'ụbọka na mụ kenelu ọ bụ onye ka nnekwudonu Chigoziani Ania International na Gabon nwata nweke ekoli n'ọbụna abụ mmọnwụ ndị ilo akwa akụrụ n'ụbọka akụ na-esi obi ike obi nwanne na nkanụ Mmirimalugo ekene gị odogwu mere ma amala na-egbu eze ndị amụma egwu n'Enugu ịgba ma naba na-eko onye ka ntọ wee bi ya Sunday nwe obodo aka ekpuchi ọnwa ndị Igbo na-eko CEO Planet Hotel na Lagos XX Money SS Money odogwu nnekwu odogwu SS Money SS Money odogwu ịkaliga egwu kenelu ma ọgwụ ochewu Jobu right wegure Mmirimalugo n'ụbọka odogwu dị so webili iso n'ife a na-eme Honorable Okechukwuede Sidok Onyoma Chairman Transitional Committee Ghana East Local Government ịgba na-agba n'anyanwụ abụbụ Ugochi tụnyere nwa odogwu n'iso webili kedu maka Ugochukwu Nnaji onye ọma Ugoyola obodo nwogo ọwa ka isi ananụ Oji Ego azụoku Ugonna nyere nwa obi nwanne n'ụbọka ebube dike n'Enugu Mmirimalugo ekene gị odogwu mere ma amala na-egwu n'afọ ya ịdọsọ kedu maka Prince Emeka Ani odogwu na Hollywood odogwu ụbọka ji webili anya enwere Hollywood isokwe n'ife a na-eme Barrister BC nwa obodo Barrister ndị ọma na mụ kenele kedu maka nwunye yi anyanwụ ụtụtụ nwanyị ọma Ifeọma nwa obodo Chief Justice na-ekene m ịgba ma anabazi ya ka ndị na-ezute oke mmadụ Ikechukwu Manpower igwe ndị Ugboka na Zaria Chairman Ugboka Development Union Chairman Enugu State Progressive Union Igwe Ochi na nwata Oji Ego nke mbụ isi bụ Ugboka odogwu na Mmirimalugo ekene ihe ka ndị n'ukene ndị ọma dị mma ndị nwere obi nwanne ndị ego na-ejere ozi ndị na-eme ọfụma ka ndị Igbo mụ na-akpọ
Ozinegunu, Igbo Ambassadors, Special Club of Nigeria, Isi Afunukabo, Onyewego Sipajeli, Oji Ego ya Oji Ego ya